Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ unu nwekwerechi ọnwa nọ nwa mba nọ awụchasịala numo eye ụmụnne m were nnọọ ntị ṅụ gwumịa n'ọnụ m were m ọka gwuo ọnụ na ntị n'ihi na onye o mere amara dịla ihe ikwu na-amaghị ibezi ya ihe ụwa wụ ṅomi onye mada echi biko ụmụnne m ọwụ nzube m ka vidio nụpụta na social media ọwụghị ebumnobi m achọ m ka ọ pụta onwe mgbe m chọrọ ahaghị m na vidio ga-apụta na social media achọ m ka ọ pụta mana n'ụdị o ji pụta kụjishiri m ụkwụ biko ụmụnne m di na nwaanyị nwe vidio ha wụ members of this family ha wụ my hardcore followers tụrụ ntị ala ụmụnne m don't miss a point tụrụ ntị ala ka ịnụ ihe m na-ekwu so that ị ga-ama otu ị ga-esi bata na ya wụ okwu ụmụnne m anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m na ya tọkarịla ya sị m na nwaanyị mba nnọọ mza na ọ bụrụ na m ga-enyere ya aka save ore marriage ya na ya ga-adị indebted to me na ya ga-ekele Chineke na mbiko mme ihe niile m nwere ike ime save ore marriage ya m si ya nwanne m nwoke nọọ Chineke nna ka ihe niile nọ n'aka and isave marriage na ịzọ isave marriage na igbu marriage dịrị mmadụ abụọ nọ n'ime the marriage ọ gịnị wụ ihe mere nọ ọ wụ ihe niile ka m ga-emeli ke m ga-ekwu ke m ga-ekwu o shiwe ike wepụrụ ụmụnne ha amaghị okwu ọnụ ọ gịnị mere ụmụnne m nwanne anyị nwoke aga n'ihu sị m na ya alụọla nwaanyị na ya hụrụ nwunye ya n'anya n'ihi na nwunye ya chuzuru ya over a rich guy ya na ya abụọ bịagara di at the same time na nwunye chuzuo ya even though na ya eji ego na ya ka ya na ya abụọ bịara biri enụ biznes ya aka echichaghị ike na ọkwa nwunye na survive ha na nwunye ya gbalịrị ya gagola ha ya na nwunye ya gbalịrị na mmara na ọchịchọ nwoke na ruo mgbe nwunye ya o nwere eburu ego batara ya aka ọ sị na ọ chọrọ ịzụ ala mana ya onwe nwere plan ebe ya chọrọ ka azụ ala and the size of the land ya ga-ala ka ịzụ ya tara ịgwa nwunye na ka edenwe the money ka ya chọọ ego ka enwe ike zụta na site ebe ahụ nụnụ mana nwunye si mba na otu ego na ya na akakọ hapụ imefu ya na ya chọrọ ịzụ ala so nwa mba nnọọ ya chọta ala mgbe ya chọtara ala nwunye abịa lecha ya na nwunye ele ya sị na ebe a na ọ dị mma akwụ ụgwọ ala ahụ mana mgbe akwụrụ ụgwọ ala mecha chọpụta na ala ahụ nọ na okwu na onye rechiri ha ala na-erechi akwara onye ọzọ so ya gawazie okwu dị ala ahụ ha refund zie ego ama na ọnya nwa ka refund ziri the money n'aka tu ya gwakwana hụ nwunye na owe bi echiri mee mistake ya gwa hụ nwunye ivu ndị na ya nwetara the money ya gwaghị ya were ego ọnụ ntara ga zụọ moto mmara na nwa okorobịa na mmara na ihe echiche nwoke na ugbu a ka ihe niile regret niile bịawara n'isi ya zọọ moto ahụ nọ na nwunye ya emechakwara mgbe e kwuru lọya ka enwe ike gawa dị okwu emecha chọpụta na refund ọla the money na ọ ya nwanatara the money so nwunye withdraws dị okwu bido na-agwazi ya na ọ dịghị happy with him so since ahụ nwunye change from change moto nọ ntara eji the money zụ ya bịa were nwee accident na ịgwaba eziokwu na nwunye gbalịkwara n'ụlọ ọgwụ na nwunye gbalịkwara na ụmụnne ya nwee onye showro face nwe onye mere nwe onye no support na nwunye ya bịa nwetazie temptation yọtago the same man ahụ ya na ya abụọ kwa bịagara ya di wuzi onye nwunye gara aga dakara na ọ ka ewere iwe why not another person ọ bụrụ onye ya na ya abụọ kwụrụ udo ya udo na ọwa iwe nwunye ya ga-adaka ga fall to temptation the man wuzi onye nyere ya ego and nwunye na-akọwa na ọwụ ego ha ka o ji gbapụta n'ụlọ ọgwụ ma iri nri ma hospital bill ihe niile so chukwu eme ebere even ka discharge kwara ya na ya nwekwara other plans ya nwere even ịga ala bekee ma mechaa ọwọkụ mana na mmara na enwe nwoke ga-anụ na nwoke ọzọ riri nwunye ya elu obiọma akpa ya ya were the tin iwe ya were iwe ahụ kpọọ ụmụnne gwa ha ihe nwunye ya mere so since eji gwazie nwunye gwazie ụmụnne nwunye wezi iwe ma ọkwa nwaanyị nọ na-arịọkwukwe ya o na-arịọkwa ya o ya chọrọ ịgbaghara ebetokweghị ya mana ya mara by the special grace of God ya ga-agbaghara ya mana mgbe ya bịa gwazi ụmụnne gwa mme ya nwunye wezi iwe ngazi ike n'anwụ
na ya bịa divorce ọ ya ka ya gaga lụzie onye ahụ na after na that young man alụbetụkwahụ nwaanyị na nwunye ya amụkwarala na ya nwa 3 years nwa na-aga 3 years now. So na ọ sị na ya chekpọrọ nwa ya kpọrọ nwa sịkwana ka ya kpọrọ ya kpọrọ si divorce ọ ya ka ya move on ya chọzi and ya nidiri nwunye na accident ya nwere recover chabe na iwe nwunye ewu na gịnị ka ya mere gakpawa ụmụnne gwawa ha na mmara na nwaanyị mba nnọọ na ya dị in fact ya dị broken ya leaves nwa ya in fact ka ya na-eme na ọgwụla na ya hụrụ nwunye n'anya na ugbu a ka ya chọrọ ya regret ala ihe ejiri in fact e nwere so many things ya regret na nwaanyị mba nọ na mbiko na ọ weziokwu na ihe nwunye mere adịkwa mma na o plegezi victim na ya mere accept but ihe ya na-achọzi na-awụ na ọ chọrọ i-divorce ya na mbiko nsị na m anụna m ihe i kwuru enwere otu m ga-esi ekwuru na nwunye ṅụ ya sị oke ka o sendara m nọmba nwunye ọ ya ka o sendere nọmba anọntara mkpaghachi ajụọ sị nwunye ọ dị aware na ọ na-efolo m ya sị na ya na nwunye ya abụọ ya na ya abụọ wụ my hardcore followers na o teele ya na nwunye na ọ karịala 2 years ya na nwunye followere m na ọ karịala 2 years na ọ wụghị ihe taa na o teele ha followere m nwaanyị mba nnọọ na ọ nwunye enyokwere m before ya pick interest sị na nwaanyị a na-ekwukwe okwu shi ya na ọ na-apụta na ọ na-like ya na o wetu ya na nwunye shi wụrụzie hardcore followers na mbiko na ọ jikwenụ m egwu na ihe nwunye ya likere m na o nwetu eshi ya na nwunye nọ nwunye ya sị ka ya kpodele nọmba nwaanyị mba nnọọ ọkpọ m pik esi hello ọhụwe ha ọnụ kwuo sị please ma I will call you back na enwe ofu mkpụrụ ihe ọ chọrọ ịgwa m ihe ọ ṅụrụ that day na naanị na ọ kpọrọ m pik ya n'olu m so na nwunye eji m egwu na ọ naanị m ga-ekwuli mbiko na mbiko ụmụnne m sadịzi ebe okwu rutere ote Chineke nna mere mma ebere ọ ya ka o were nọmba nwunye sendara m ụmụnne m welite nọmba si Chineke nna bịa were ọnọdụ because enwere ụdịka mata ga-abịa na mbụ ụzọ kpata obere ekpere si Chineke nna bịa were ọnọdụ ka ọ ga-awụ at the end of the day ka ọrụ niile ekele niile mbuli elu niile debasịara ha nsọ gị bịa were ọnọdụ n'ihi na ọnwụ m jikọrọ ndị a ama m otu ihe chịrị lụ ihe awụ institution union gị onwe gị ma maka ya biko bịa were ọnọdụ ka nzube gị mezue n'ime ihe niile ọ ya ka m daịrị nọmba nwanne anyị nwaanyị ya etie nwaanyị mba nnọọ na mata orutela ebe a na nsogbu anọ na nsogbu anọ hụ na ọ laikiri otu o si rute ebe a na nsogbu adịghị mkpewa nne m nwaanyị ọma nwaanyị kacha ibe niile mma ya sị nwaanyị mba nọ m hapụ ya ugbu a biko na ịnụkwa nwaanyị mba nọ na m chere dịrị biko ka ya na mụ na ya ekelechagodo ma ọ fọzikwe anyị kwachawa ya ekelewe ya kwachawa ya sị nwaanyị mba na ịnụkwa na ihe ke na ọ dịkwa ka dream anyị kelecha m sị nne m ya sị nwaanyị ọma m sị ka anyị gaa n'ahịa anyị bịara di m kpọrọ m ya sị ya mana ọ kpọrọ m na o doro ya anya na ọ kpọrọ m na ya wụghị onye na-alaiki ihe ọbụla na-eme na famili ebupụta ya eji mana ebe o bupụtala ya na a ga-eburukwa ya n'isi mmiri nwaanyị mba nnọọ m sị nsogbu anọ ka anyị matụdịla okwu ahụ ọnụ ọ gịnị wụ ihe mere na iji si na akọwashi mara eji ṅụ ifu ndị na di ṅụ gwara m ihe niile mere na ọ sịkwana ya agbagharala na ike ahụ na onwe ga-ezi iwe na ihe ndị a niile na ọ ga na ọ gịnị ma iji chekọwasị mara eji ṅụ ya sị m nwaanyị mba nnọọ mza ya sị na kwa ụka onye ụkọọla ka ya sị ka ya gwazie m ije ya na di ya gwazie m ebe ya na ya abụọ gagidere rute ngalugbo ene na nhụ ya na ya mara mma nwaanyị na ya dị only 24 years old mgbe di ya bịagara di another young man ji ego very handsome bịagakwara di mana ya onwe personally ya na-alike ụmụ nwoke mara oke mma nwoke ọbụla ile ya gafasị nwoke ka nọ dị handsome nwoke ka nọ dị handsome na ya na-alike cha ihe ndị ahụ mana ọ dị ya n'ugbo obuzo abịaga before this young man abịa yekwere di ya n'ugbo ene mana family ya jụ gbabiri ishe jụ na ya hapụgara ara na-aga aṅụga akpa ụgbaka na olee otu ya si hapụgara ime ala tozuru oke nwoke topụtara na ji ego rụọ ụlọ nwee moto ọ na-agba na-eme ọfụma nwee steady income na-agakwuru ihe a na-amadụghị ma ọ ga-agakarị ma ọ ga-aga aka ịkpa na otu aka ụmụnne ya ma nne ya ma nna ya chidade ya mpa ya sị na onye ahụ ya na ya bụ omega ihe adịghị welcome ebe a
na ebe na ọma ihe rụ mma na ya ga-achọta ihe rụ mma na ọhụrụ nwata nwoke nọ zororo ụkwụ bịa ngana everyday ọnụ ngana everyday ọnụ ngana na ọ wee ebe na ka o huru ya nọ na ọhụ na kele ugbo na-eji ya ego na wepụ uche ya ebe ahụ na ọwụ kele nụnụ mega ọfụma n'ime ọfụma ya hụ ya like ya na ọwụ kele na onye kele kpata ego na otu o si emega kwata o nwere ike onwe otu ọ ga-esi eme ka ọ hapụ ibe ọpịọkọ bịa gawa ebe a ga-eleji anya na ebe ọ ga-eriju afọ ọsọ onye kwuru onye ibe ya godo otu ka ya ga abụọ mgbe ya bịara hụ na ụmụnne ya ọ ga-ara ha ahụ ịnara di ya ihe isi ya gwa di ya sị na otu o si dịrị ugbu a na olesawa afọ ime di ya si echekwa ele na ọ otu esi mee onwe ya ala di ya tọọ ya ime na nwamba nnọọ akwa m lecha ihe ugbu a m ga-ahụkwa na ọ sacrifice ya mere DMCS ya tụrụ ime mgbe ụmụnne ya hụrụ na ya arụla ime ma mpa ya gwa ha na ya arụla ime ya rụ ime otu ọnwa onye ọbụla dị disappointed mpa ya hụjie n'echiche kpudo ihu n'ala ya fụọ ya okwe ya ịdị mpa ya hụjie mmanya na-agbo agbofe azụ ụlọ ya gburu feta ihu ụlọ ya na-agbo agoe ime ụlọ ehuru ọkụ enwere ihe ha ga-eme ha ya rụrụ ime ha gana ha akọ ya rụ nga ahụ maka ogbugbe ndo famili ya ha wụ ndị violence n'ọ steji a ka anọ ka eji ego adraịvụrụ ha kwa bịa ya si ya bịa ka ya na ya hụtụ briefly ya kpere pụwa n'ama gwawa si ya na ọ mara mma nwoke no doubt na onye si ya na ọ mahụ mma na onye ahụ na ọ tụrụ asị na ọ mara mma nwoke na ọ kwụ ọtọ na ọ wee very handsome man na o mega ọfụma na o ji ego ya na enwe ihe nwaanyị ga-eji emere ya guy the reason ya eji sị na ya achọghị na onye ka ya chọrọ na onye ka ebuzo kwere na ọwụ na ya emebe onye ka yes ọ bịawa na o nwere option ya nwee si ya yes ichuzi ya nwa mana ya ekwe mere onye nke na-ala ya na ya abụọ edina nwana na kene na ọ rịwala ya elu na-enwe ihe ọjọọ mere and ya wụghị onye na-achịkọlọta igburu nwoke multiple men de nwere onwe na ya wụghị dị mmadụ ahụ na ya na-agbụpụ asụrụ acha ya na ya nwere conscience na the fact na onye ka eji hụ ego dịka ya agaghị eme ka ya dọmpụọ ya bịakwute na e were ihe niile na ọwụ nzube Chineke and ya like ya na ya dị very very sorry na otu ugbo nọ na-ele na ya rụ ime ya agaghị eburu nwa dasi ọnwa mgbe ebutere na ọ kwụsị ije ọ na-abịa na ọ zụga obi mma ya na-azụ obi mba azụ obi the families na ọwụ ya sụga ihe mba na ọ jọrọ njọ nwoke na o nwere ka o mere ya kama na enwere onye nọ anọ ya gaghị akwapụ onye a because of oji ego na o mee ya understand ya biko nwaanyị mba nnọ mza for the first time ya hụ di mkpa tozuru oke na ụdị ahụ ọ kpụbipụ anya mmiri otu oshi ka o shele gị ekporo mgbe ya gwara na ya arịla ime o mepechia mkpụrụ anya ọ jụ ha anya kpem ọ tiri mkpirisi anya mmiri abụọ kpụbipụ ya n'anya ya enweghị ike ichefu datin echefu ya hụ love hụ disappointment hụ heartbreak na enweghị ya na-ahụfe ohu n'ihu ya ọ dị nnọọ downcasted ọ staga baiga na moto ya start ya laghachi ọ baji wee ịbịa bịa kelewe mme ma ọsọma mme ya baiza na moto ya zoom off ya ewute ya filie the thing mana enweghị ya ga-eme ya dị n'ime na ọ otu a ka emere mpa ya sị nwa ya kpụta n'akarị ogori ya enwe nga ọ gbara jide weta kpere ọbịa pụọ ebe ọ ebe aka ọ ga-amụrụ ya nwa ọbịa ma ahụ o bu afọ edi ya ekpe di ya okporo ndị nwe ya bịa mee ihe na otu esi dụwa di ya lakwuru n'ụdị ya file na ya nọkwarala at least ya alọọla n'ụdị ya ka ya na di ya ga-agbawa mbọ onye arịagazi na ọwụ nne di ya na ụmụnne di ya not even one of them like ya nne di ya gwawa ya sịdasị na nwa ya na ọ dị too young ịlụ nwaanyị ugbu a na ketoro esef alụbedo nwaanyị na ya onwe ya dị afọ ole na ya wee very young ekwesịrị ikwu okwu otu ọ ga-esi ga build onwe kwuo otu ọ ga-esi gaa skuul o were marriage trap nwa ya daa nwa ya ga-etikpatazi ego leta ụmụnne bifo ọkọwa akụkọ nwaanyị ọ makwa ige na marriage bịa ngogbe ya na nwa ya bịa shipaude nwa ya with marriage na ụmụachịkwa ugbo na anya gbọwarị na nwa mba nnọọ otu aka nwaanyị a ga-agwawa o mechaa okoro akpa bịakwute ha tụrụ atọ ọ ga-anọcha n'ụlọ ha ihe ọ ga na-enye ya frustration make it sure na obi gbọwarị ọ ga-anọ n'ihu die na-agwa ya that na ya nwa na ụmụachị sef na-adịkwu desperate n'ihi na that time ya na-eme ya nọ na mid 20s na ụmụachị na-adịkwu desperate na biko na-agbanyekwaghị na ihe eriri n'ụlọ ahụ na ọya nwa n'ihi na ịkwa akwa ya mụrụ ya kwataga ego na otu a ka ya na-akwa akwa kposakwa abalị ụkwụ ụmụ nwaanyị
na shoe ụmụaka n'ihu shade ya ahịa n'azụ. Nọ ya nwa na-akwụ ụgwọ ụlọ ebe ha bi, ya nwa na-akpani ya gwa di ya si na ego ọ na-arepụta na o sevuwe ya so that ọ ga ime iji ka ahụ eme ihe were mee ihe gbara ọkpụrụ kwa wụrụ ala ya were zụta ebido ọrụnwa ụlọ ebe kele nye gekwe ego ga-akwụrụ ha ụgwọ ụlọ nye ha nri na ka eshi ebe lụrụ ọgụ bịa na o sevuwe ego for bigger projects. Na ọ wote ihe shi wepụga di ya ka na ihe gbasara responsibilities ụlọ na ya ga-akwụ ụgwọ ụlọ nga ha bi, ya ga-akparị n'ọrụ di ya wụ save ego rụọ ụlọ na ọgwụla projekti ebiri. Nwa na ya ime ya mụọ nwa nwaanyị na nwaanyị mba nnọọ otu aka di ya bịa hụ na di ya na-ebi ajọ ndụ, ọ na-alọrutezi, ọ na-abịalọta mgbe o jiri sọ ya klọb ọgụga mmanya ṅụṅụ ya elegasawa aka na ka nwoke ga-eji zụta ala rụọ ụlọ. Mba, na nsogbu dị. Ya jụwa sị ele steji ọ na-anọrọ ugbu a na ya akwụọla ụgwọ ụlọ for 2 years na-aga 3 years now, ya na ya abụọ kwerelụ biri na enwekwala reasonable amount of money o sevutarala for project na tax nke ya o ketekwara ebe ya nwa ejila ka enye onwe ya ịkwụ ụgwọ ụlọ ha bi kpagharị na-enwekwana ihe o ji ego emege na onwekwara ka o sevuga ewele steji a na ugbo di ya gwawasị biznes ya collapse ya siri ili n'ihi na o tele ya na-agabe na shade ejishi ike gbarute na shade enweghị na shade this man nwanyị mba nnọọ ike akwụrụ ọtọ gwụ ya ebido obere ego ya sevutere ya gwa di ya sị na enwere obere ego ya sevutere ya ga-aleke ka ga zụta ala ebe dị otu a. Di ya gwa wee sị na onye ya ego ahụ etige na biznes ya gwa ya sị biznes elek na ya biko na ya chọrọ eji ego a azụ ala. Di ya sị oke nsogbu anọ ọ ya ka di ya gara ga make we inquiry tute bịa gwa ya sị ya nwere ala ya hụrụ na ọ dịkwana cheap na ọ nọkwa na site ya gbara gasị ala ke na ọ nọ na site ọsọ ihe a na-ere ya sị ya sị ngwanụ ka azụọ ya. Nwaanyị mba na-akpọta onye somebody present na ọwụ ya nwe di ya ya gacha n'okwu ya jụcha na ajụjụ nakwa ya nwoke ya were ego ha ga dị mmanụ n'aka ngwasị ngwanụ ka emechi akwụkwọ everything ka eti aka na akwụkwọ etichagbuo nwa aka na akwụkwọ mee ihe niile ụmụ ihe mee ihe na-edocha ya anya ya sị ya ga-erejista na local government. The next thing ọzọ ya nọrọ na ala ahụ na-erechi ha nkwale onye ọzọ na ọ wụla dispute land ya etie di ya gwa ya sị ya gaga chọwa lọya na ya gaghị etunwe lọya na ya gwara ya agwa na onye ego ya etinye na biznes na ọkwa ọhụrụ na ọ weta okwu ya na-arụ ya ga chọwa lọya na ihe na ọ wee ego ya hard earned money ya na ọ ga-alala ha na-elotechi reshi ala reshi ha kwa ya onye ọzọ. Lọya ya abata n'okwu after investigation ọ wụrụ na ala ahụ nụnụ ereshiri onye ọzọ quite true mana erifọndụrụ di ego ahụ. Di ya gwakwana ihe na ndị eritọn kwala ego ala ahụ. Ihe di ya meziri werezie the money ga zụrụ moto, otu aka moto wa gbakarala agbaka penti ya di ya ga zụrụ ebe ọ bụla ọ pụtara ya emebie ya kpọọ mekanik ebe ahụ. Mgbe ya chọpụtara na ego ala ahụ erifọndụrụ ya di ya ebe gwala ya wedịrị okwu otu aka esi wedịrị okwu wepụta ego ahụ ala. Di ya were this money na-atụgharịa atụ fashion ọpụpụ moto ya every time ofu ele ya gashi ike mgbe ọ sọrọ ya elu ya jụwa di ya so werere ego ala ya erifọndụrụ were ga zụọ moto. Di ya gwawa ya so na ọwa naanụ mgbe mmanya na-egwe na mmanya si ya etobe okorobịa na ọ batara na ndụ ya tueli na ya hapụgada tin na enweghị na ọ ya nwe ego ọ kpatara ya hapụga okwu ka aha na ọ gaala na ebe ọ na-achọghị inye ka eti na biznes one way or the other the money return ọ na batu isi mmiri ya bee kpoo gele kpoo every time mmanya bukuru akpa bịa mmanya di ya buru n'ihu moto na-aga n'ihi na ya ṅụrụ iyi ya ga-aba moto ahụ. Every time mmanya kụrụ akpa bịa di ya buru n'ihu moto na-agagharị. Ọ ya ka o ji moto nụtara nwa accident ọgwụ ugwu moto akụja because ọ ṅụrụ mmanya oche klọb eloge ga kọtara onwe problem sef moto ọja mụrụ ndị ka ahụ ga ịrụ ka because ọnọdụ ọhụrụ onwe ị gaghị asọ onye rụta abịa bịa n'ọrụ aṅụ moto. Nwaanyị mba nnọọ n'ụlọ ọgwụ ebe di ya egboturu moto akụjala na ọwụghị onye ree moto weta ego na ọwụ ya nwa di ya erikwa nri n'ụlọ ọgwụ n'ọwụ ya azụkwa mkpọrọgwụ n'ọwụ ya kpọhodechi ụmụnne di enwe nke kwere atụpụrụ ya ọnụ ihe ha gwaga ya wụ ya tarapụrụ nwanne ha wit marriage na sọt onwe na ha ejighị ego ihe ndị ọkụ ga na ha enwee time ya kpọọ mme ya sị na ọwụ di ya ka ọwụ na-ele ihe o ji akpọ ya ihe ha mere bịa letecha anya keleta ya ala 1 naira nweke weketere nso were nye aka na otu a ka ya zụgidere ego na ya n'aka gwụ enwe property to sell enwe moto nwanụ ọrụ ọhọgọrọ na ọ dasịrị ya nụnụ ike agwụ ya elega ihe ka ahụ
na ya nụzọ otu ụbọchị this guy nwere ego chọbụrụ ya na di ya bịaga the same time mgbe di na-abịara fon ya ringie ọ wụrụ ya ọ kpọwa ya jụọ na ya nụrụ ihe mere nọ na ya sọrị na ele otu ọ dịkwana ya na nwa ya kwana ya si na adị mma ya ebido bewe na fon ọ gwa ya na ọ ma na ya ga-ewistand nwanya mmiri ya na ya ka hụrụ ya n'anya na the love is still there na till now ya ahụbeghị nwaanyị dịka ya na everyday ka eji ahụ ya na everyday ya dị obsessed with her na akwa ọ na-ebe ga-agbawa ya obi na ọ gịnị ihe o ji ebe akwa gịnị enwe ihe o nidiri support yes na enidiri support na enidiri ego na die ike agwụla enwezi ego dị ya n'aka the man na-ajụ so ego ole ka o nidiri na akwazọ di ya pụta n'ọnọdụ ahụ gbazọ ya ndụ na obi ọ ga-adị happy yes na at least ọ ga-adị happy yes na okwu ego ole o nidiri ya gwesi enweghị ihe ọbụla o nyere ya ga-amaneji this man etire more than ihe mega expect nga ka eshiga zụcha ọgwụ ndị edere mgbe dischargeziri di ya bill agbarakwa akpa ụmụnne enwenye tiri aka no help anyway discharge ala dị emecha wes na ọ na ha agaghị agakwa ụgwọ na aga-achụtụkwe die n'ala na enidiri bed na enweghị more patients na enidiri space na discharge ala die na ha kwa ụgwọ kpọrọ die lawa enwe ebe nwetara the money na enweghị ebe help shi abịa nne weta 1 naira ụmụnne wetaghị 1 naira ya gbawakwa this man the guy asị ya bịa na ya chọrọ ịhụ ya ya gakwanụ gaa hụ ya na mhụnanụ temptation that very day ihe eme ya chekọta ete ga-esi chụtuo di ya n'ala ma bandage ma na obu n'ụkwụ achụtuo ya n'ala na ọ ga-enye ya nsogbu ya ma otu esi eme about it temptation ahụ resist wuhi ya na ọ otu ya na this man shiri mekọ o were ego nye Joyce ekwu exactly ego ole nidiri ka enye ya wee mere transfer na otu esi lowe gaa n'ụlọ ọgwụ ga-esetụlụ ihe niile wo hospital bills chata moto tige die kpọlata ya nọ ya ka ha nọ emekwedị ma na-akpọkwa emekwedị gaghị akpọkwa emekwedị gaghị akpọkwa si ya chọrọ ịma lote di ya mere so di ya jụọ so ụdị onye na-akpọdo nwoke na-akpọdo na-ajụ ya so lote ya mere na ọwa onye kwanụ onye ka ahụ ya si ya don nwere na ya hapụga na very good day na ya ga-agwa ya onye ọgwụ n'otu a ka emegide di ya jụọ si na ele ebe o si weta ego o ji kwụọ hospital bills niile ma ihe niile kemgbe ụlọ ọgwụ ruo na ole otu o si weta ego ebe o wetara ego na ya ma na ọwụghị ego naanị ya na o jighị that amount of money enwekwana nwanne nyere enwekwana onye wetara from side ha and ya ma na ụmụnne ya enwe eke ji mọfụ iweta na ele ebe o si weta ego o ji emeghe ihe ndị niile ya gwazi esi achọghị ikwu maka ya di ya siri ili ya sị na di ya sị na ọ ga-agwa ya na ya gwa ya na ọ bụrụ na ya ma ya ka hụrụ ya na ya gwa ya onye wetara the money gwakwana ya condition eji weta ego di ya jụọ sị na the man ọrịala ya elu ya si yes na ọ naanị ugboro abụọ and o endiala ya gwakwala ya na ihe ya na abụọ na-eme na o endiala na ya mere ya to save him di ya nọrọ nga were mkpara ya pịawa center table ha n'iwe na ya gara ga eburu onwe bige nwoke ọzọ wee ya hapụ ya nwụọ n'ụlọ ọgwụ na wee ya hapụ ya nwụọ n'ụlọ ọgwụ na gịnị mere ejiri mee ihe dị otu a na why ya ejiri mee ala ya gakwa n'ime wụrụ onye na ya kwụrụ do ya udo ya baga ya na-arịọ esi agbaghara ya no temptation na ihe dị otu ahụ aga-adị again na ọnwa adịgwa again na ọ marakwa sọ ọgwụ ya kama ka ya ṅụọrọ ya iwere Bible na ihe dị otu ahụ aga-adị na ya gbaghara ya 2 weeks later even though na ọ ka na-eme ihu ọmụngwa ya bịa ka ya hichasịa ya ahụ na ụta ka ọ ga na-emere ihu ọ na-ekwe ele anya n'ihu eme ọ na-ekwe ele anya ihu ọ na-aba emechazie ya nụrụ ọ na-atụpụzikwa ya mejọ tụpụrụ ya nụta echi ekwuore ya ọtụpụrụ ya nụta echi ekwere mana ogbochi ya inye nri ya nyekwe ya ọgwụ ya hicha ya ahụ dres ya mejie ya clean ya up na ote ha shiri biri 2 weeks later na-aga 3 weeks or thereabout from mgbe ya gwara ya destin otu enyi ya nwoke wakpo ya from Germany tiwe saa nọ Germany na ya international number ya si na ọ ebe ya n'ụzọ ugbu a na ya na one of their friends kọga akụkọ akọta maka ya ọgwawezie na o nwere accident ọgwawezi onye nọmba ya ka ya kpoo ya sị ka ya mara otu o mere na ele otu o mekwere na ha ekelewa ọgwawezie enyi ya nwoke ahụ si ya biko na ihe ọma ọ ga-emere ewo na ya chọrọ ịbịawa ebe ahụ ọ nọ na enweghị ya na-emezi na Nigeria dịka anyị saa no problem na o nwere international passport ya sị mba ya sị mgbe ejichi ike nwere international passport ka ele ihe ya ga-emenwe about it no ihe this guy gwara nwa mba na ha agbanyọ phone di ya laghachitazie ka that very day ka ya na ya bụ kwuru okwu gbasara nwoke nọ ihe ya mere o bidozie the whole thing na fresh
nga nke ọ nọ mmiri fon kpọwa mme gwa ya ihe mere kpọọ ụmụnne niile gwa ya ebe ha ihe shi weta ego ya bịara na why ya hapụ ya nwụọ bido na-agwa ya sị na otu ugbo ya na-aga ịga Germany very soon na ya prepare onwe na ya ga-edivorce ya achọghị ya nọrọ ebe ahụ nwoke ọzọ na-arị nwunye elu na ọ dịla ka ọ ga-adị na ọ gawara onwe ya achọzighị ike agwụ ya ụmụnne di ya na-akpọ ya okpukpo sị nne asị gbara akwụna asị mere ke ha na-aga ịjụ na-ajụkasị ya n'oyi na yakwa nwanne ha nwoke wetara 1 naira ma mama ya taa ka mama ya kwuru ya kwuru ekwu dat na ọ bịara irek nwa ya ihe a niile gagide gaa otu o shiri gaa asị no problem onye ka 1 week gara ya na-akpọzi enyi nwoke na Germany nọmba anaghị aga maka ọ jụrụ esi ya nọmba ya ọ na-akpọ ya ọ naghị epikisi kpoga 2 weeks ọ nweta ya na call ya gaa na WhatsApp ga drop ọrịa ya messages niile ọ dropụrụ na WhatsApp just 1 day ka the guy pụta bịa reply ya si ya na ya dị sorry na akwụkwọ ya adịbeghị complete ya gara ga check ha sị na ya adịbeghị eligible itire mmadụ akwụkwọ bịawa ana ọtọ ọsị na oji 1 naira na ihe a niile ịkpọfeta ebe a gawo at his own personal expense na ọ ga-anye ya nsogbu na ya biko onwe ndidi na akwụkwọ ya dị complete at least ka ya nọ ọnọdụkwuo highest 3-4 years na ya ga-estabilize amara ihe a ga-eme about it ọgụcha dị audio n'ihi na ọ gbalitere file na the guy na-aga ịgwa ya sị ya in fact akwụkwọ ya dịwala ready mana ihe ya na ya abụọ gagezi dị iche na ihe expectation ya elekiri di gba ya nkịtị ya nọrọ nga nọ 3 days later ebe notice na ahụ m gazie ọ dịwazi quiet ya kpọọ ya sị na o metọọla ya na ọ gwara ụmụnne ihe niile mere na otu eshiri mee ha akpọkwala na ya ashawo ma ndị kpokporo ya kwụna maka mma ya kporo ya na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya biko na ole anya few days ago ọ gwara ya na ya prepare onwe na ya ga-edivorce ya na ya achọghị ga nweta onwe na Germany nwoke ọzọ nọrọ ebe na-arị nwunye ya elu na mgbe o kwuru datin ka e prepare mind ya wepụgo onwe ebe obi ya wepụ obi ebe ọ nọ na obi ahụ pụrụ from that day ya plan onwe na ya plan cha na onwe ya ọfụma na ya dị ready divorce ya na ya chịrị divorce ka ya gawara onwe ka onwe ike gawa Germany ya na nwa mba na ọwụ ihe changeziri mata ebidere ọwa na ebe ya hapụkwala mma ya na-akpọ onye ihu na-akpọ onye azụ na-akpọ after ha metọchara kpocha ya ya gwa ya that na ya enweghị ike nweghị ga-emekwa again ka ya na ya continue na ya chọzi divorce na ọwụ ya ihe ọ gbara bịakwute m ugbu a na nwamba nọ na ya achọghị ịnụ from me na nwamba nọ na nye m allow ịgwa ya okwu for 1 minute na ihe nwere ike ichange na m were akụkọ na ugbo towara ya ụmụnne na ya chọrọ ịnụ from audience na enweghị unu ga-agwa ya na ụnụ gwa ya na ịwụrụ nwa nwoke gị tige na shoe nwanne m gị wụrụ nwaanyị gị tige na shoe nwanne m na gị hụta ya dịka nwa ọnwa nwoke na ihe anyị ga-agwa nwa nwanne m nwa gị gwa ya na nwamba nọ na m agwala ya na m hapụrụ ya ụmụnne ka ha jee ka ha gwa ya ụmụnne m ọwụ otu a ka oshi okwu a shi dapụta ọwụ ya mere okwu a ji pụtawa nrịọ ya elu ya ala ya asị m na ya chọọ ịnụ from me na ya chọghị onye ga-eme ya bịa nwe emotional breakdown na m ga-agwa ụmụnne butata eleghị anya na azụ ha ekwu okwu ote ihe ha ga-eme ma ọ wụrụ ha na ọha maka ha chọrọ ịnụ from them ma wụrụ ma marriage ke na ya apụọla n'ime na di ya emetọcha ne because na ọ gazighị ama Germany because na enye nwoke ahụ aghacha ne ọ na-achọzi igbu a na mana ọ na Germany ahụ nwere isi na ọ na-edivorce ya before gawa na that divorce ga-enwerịrị isi ụmụnne m ọ ebe a ka okwu na ugbu a otu ọsụ m shi gbotoro ya unu ka m shi bịa gbotowara unu ka m hapụ ịgbatị ya ụmụnne m enwe nnọọ ihe ị ga-agwa ya ihe a wee okwu dịra di na nwunye akọla m nke nwoke kpọọ nke nwaanyị gbotowara ya ha nga ha ga-egekwa ihe unu ga-ekwu marriage a depend on your opinions biko ụmụnne m mere nụ ha ebere nwe nnọọ ihe unu ga-agwa ha ọ ṅụọ ha nọ m n'ọnụ udo dịrị unu